Ee, nekwa ihe ọkụ ọtụcha. Ee, ọ dịkwa egwu o. Oke nwa, ka ihe ị na-esi? Oke nwa be anyị na-esi iwe. Ee, ọ sị na ọ ga-esi iwe taa. Ọ dịkwa egwu. Nekwenụ ya o. Oke nwa, ka ihe ị na-eme? M na-abịa ose, ana m esi ofe akwa. Ị na-esi gịnị? M na-esi ofe akwa. Ofe akwa? Ofekwe ofe ejikwa eji akwa eno nri ka ọ gịnị? Eji akwa eno nri? Akwa stew. Akwa stew. Oh, rice ka ọ bread ka ị chọọ nji eri, papa? Rice na bread. Rice na bread. Bread. Anyị ji nwunye wee ri bread, anyị ji nwunye wee ri rice. Ee, imechi ihe ahụ, eji nwunye eli gịnị? Bread na rice. Bread. Ahụ eji nkwụ eme gịnị? Ee, oke nwa na-eshikwa ihe. O si na ọnya ga-esi taa na otego ada obi si. Oke nwa be anyị, ke ihe ị na-esi? M na-abịa ose, ana-abịachago m nke. M na-eme akwa stew. Anyị eji nwunye wee ri rice na anyị eji nwunye wee ri bread. Chai! Ị na-eme akwa stew? Ee. Ihe eji nwunye eli gịnị? Ka ihe ịchọ nji eli? Anyị nchọ ji ya wee ri bread na rice. Oke, onye chọọ jiri ya imechie stew akwa. Akwa ị na-eme bụ nke akwa ị na-eme bụ nke Ee. So onye chọọ imechie nye, onye chọọ o weli eme gịnị? Rice na bread. Oh, onye chọọ weli, onye chọọ weli elie bread, onye chọọ weli elie rice. Ee. Ya bụ ị na-emekwa ibe dị mma. Ya bụ double ofe stew ọkwụ ya, stew akwa, stew akwa. Ee. Ngwanụ, bido na-eme na nna enenekwe gị. Biko papa, bido na-eme baa ka ihe ị na nkịta, ka ihe ị na-achọzi mme. M na-achọ nkwụ akwa. Ngwa, kụwaba, kụwaba, kụwaba. Mami, ne? Moto akwa. Mami, ne? Ebube, ịchọ nya ka ngwa weli n'ovu kụwaba. Papa, wele akwa kụwaba. Ịma akụwa? Ebube Chukwu, ịma akụwa? Ngwa, were akwa kụwaba. Ịchọ nyelu oke nwa aka ọkụ ya, ịchọ nyeli aka. What? Ọ akwa unu na-eyuzuru nne o, maka ọ stew akwa, stew akwa ọkụ ya. Ee. Wait. Ụmụazị onye nze, ụmụaka onye nze. Ee. Kedu ebe unu chi na gịnị ka unu na-esi? Stew akwa. Stew akwa. Ewe ewe n'iwe ọ bụ akwa na akwa. Unu bụ boys na-eshi ite. Nekwenu boys na-eshi ite, biko no. Ọ nne wee na-esi. Nekwe onoda wa na ọfụtakwa. Kedu abalị ịbịa isikwa iwe? Ọ dịkwa egwu. A sịkwa m ka m sie nri, ụmụazị ju si na ha ga-esi bie ose. Ịhụrụ ose ha bi bie ose, bie onions. Ee, mụa bịa bie ụwa. Onye bilie? Mụa. Gị nwa bi? Ee. Ose ọ ghara agba gị n'anya ma ọ na ịnwago ose ọ ghara agba gị n'anya, papa? Mba. Eh? Ose ọ ghara agba gị n'anya? M ga-eji hand glove wee mee ihe. Oke, ịgba hand glove wee biwe? Ee. Imechezie gbafu ya? Ee. Ee, ihe ahụ jukwe ịchọ ite ọnụ ya. Ee. O jukwere ike achọnụ nnukwu efere wee mee n'elu maka ọ ya agabu. Oh. Ngwa, ntinyere ka Ebube tinye aromat na oke nwa, oke nwa, ka Ebube tinye na aromat ka itinyego. Ngwa, papa nnekwu nke imebi iwe. Ee, imetekwala ya. Ụmụazị na-eshi ibe. Papa, ọrụ ọrụ akwa ka iji ga Ogbo ogbo ka iji ga-eviche nie first before i wee wetazie n'akwa n'ogbo n'ogbo ịrụrụ ogbo enyi were ofu nụ were ofu ogbo iwere ofele wee wụnye anya. Nke ka unu ga-erigodi. Ee, oke nwa, ọ dịkwa egwu. Ee. Mma rịọzi tomato. M na-apayori tomato na onion. Kịta mma rie ose. Chiriki ya weta nwa akwa. Ihe a ọ kpọgokwe. Tomato nwa akpọgo, bịa lele. Ee. Mụa. Tomato mụa akpọgo, bịa lele. Ee, ọ kpọgokwe, ọ kpọrọ akpọ. Ọ kpọrọ n'eziokwu. Ee, ndewo. Tomato nwa akpọgo, nna mix agwa ka nti akwa n'ime. Bịa lele. Chibia nene. Ee, ngwanụ. Ee, ngwanụ ngwanụ. Waa, oke nwa, iwu ya ga akwa niile ahụ. Nne anyị. Ndewo, oke nwa. Ndewo. Ebube Chukwu o, lekwa ebe Ebube nọ. Ebube, Ebube Chukwu o, kedu ihe ị na-eme? Kedu afele isa, papa? O nke ka isa imekwela ọrụ nna m. Ndewo. Ndewo. Izugo. No rice go, papa? Ee, ụra izugo. Ee, ọ rice gokwe akwa nwa. Chai, ka ihe a ga-emezi next, papa? Ọ na-eme ka aka otolie wee tie ya obere mmiri. Oke ihe eme ka ị gbalịlie iwere ngaji gbalineti ọkụ ya wee kwụnyezie anya obere mmiri, ọ ghọzie ezigbo stew akwa. Ee. Hey, papa, ishikwela ọfụma. Ee. Ọ na-etinye Maggi. Kee ma gị nwa iti ego? Ee, etiego m ya. Ngwanụ. Ngwụ anya. Nke bụ nnu. Anyị ji ego nnu. Ọ chego nnu ka itinye mmiri. Anyị Anyị tiechego ihe niile ka anyị Chita, anyị tiechego ihe niile wee tinye mmiri ka anyị rafịa ka ọ sụọ. Mommy, it's from trouser. Osugo ka anyị ka anyị patie o mechego. Asụghị ya ka anyị patie. Ndewo. Unu oke nwa na ndị bie kee ka unu mee? Ọ dị mma. Unu elibego stew akwa nwa unu shi? Ee. Ee, unu mekwa ọfụma o. Ọ tọrọ ụtọ? Ee. Wow, agịdịgba like ya, ọ na-eme tọmbọ papa o. Ị laikiri ya? Ngwanụ, ndewonu ndị be anyị. Unu afụgo ka oke nwa si shichee stew akwa bịa savụ stew akwa. Daalụnụ, ka emesịanụ. Ka emesịa. Oke nwa esichego stew akwa nya ka anyị na-eri ya na akwụkwọ nri. Ndewo oke nwa, ka isi siela anyị nri, imere ọfụma. Ee. Elu ndị Igbo aka, oke nwa, ndewo. Ndewo.